Don't be surprised that although that an issue of this fish magnet, afiabo ife sinachi. Do you understand me? Abia na apia na bie na okpuno Awka. Do you understand me? And agbajili ọkpa before I will buri ewepu. Listen here because I have a lot to say. Don't be surprised now this guy kita na obuno ya carry out proper investigation n'ife made this guy. Don't be surprised. Nya surprised na gị na ndị planụrụ ka a na-apụ this guy no within maọbụ na ọma ndọ maọbụ na fan around him. Do you understand what I'm saying? And another thing m chọrọ ịgwa gị ebe na anyị Igbo adịrọ safe. You can pretend all you care. Amagodo m ife that is the kind of thing si na-abata na my inbox. Which na mma na some people na-send me na agba m talk about this one, talk about this one, but the charity na anya will not say anything. Do you know the reason why? Do you know the reason? Because in the same inbox I can after when I've going na this one will happen, this emege emelo nchi na akia onye nwa na bankroll onye nwa da bankroll chife na akafa. Do you understand what I'm saying? So you watch that now. No, this is the reason why a lot of people don't know an Igbo today ekwu okwu. Obros also government ya ka na ya. Ikwu okwu security o nwere individual nwere ike ịbịa na say na akọlụgo kakambu story. Nnamdi Kanu say Nnamdi Kanu asịrị ya. Unu wee buruzie that in every down thing na southeast. No, because you need Nnamdi Kanu. No, but some ladies kwara ya ka peace garden. I don't know if you get my point. Iwe na yakwazi ndị ahụ na support kwa Soludo, ndị ahụ bụ psycho fan. Ndị oti mkpu. Enyere 500,000, nye 200,000, nye 1 million. Do you understand what I'm saying? If you're a psycho fan, if you see eziokwu ya ekwu ya. You and I know na ani Igbo adịrọzi ka ani Igbo si dị. You and I know that. Then why are we sugarcoating word? This guy keta anani ani. Nwere ife imegide n'ụwa. This guy chigata azụ. And might surprise you, according to the information, allegedly, na Papia the call member of Apuga. Do you understand what I'm saying? Solution is here, solution is here. Solution afupu Soludo nwere ike gagharị na Anambra without ịga with security. Nwa Soludo nwere ike gagharị na Anambra state without security. Nwere nwa Soludo nwere ike ịdị nọ na ya dị akwadocha geta ire sọọsị ya bịa market golo ife na or the possible. You know, need solution is here. Or some of our content creators look at what is going on in our state. Na Igbo. The other day, bukwa na Oboji. Ibe Burundi Ebonyi state. Do you understand me? Don't forget. No nwere ndị security ndị agụzi Igbo ndị unknown government Bob. All of us don't forget that one. Kedu maka these guys a na-apụrụ na mkpọ side oge ahụ o nwere nke si n'elu wee mapụ nwụọ. How about that one onwe ka na-ekwu okwu ya? How about Honorable Awka a nara 100 million mechaa magbuo ya? The same case ya kịta hapụnụkwala to this guy. Nigeria hapụnụ to this our brother because of gịnị? Failed leadership. Soludo kwere gị nkwa because na-ekwu onye nwa chief security officer of the state. Elotegoro m oge Peter Obi nọ n'ọchịchị. Agbara ọsọ Peter Obi na Anambra state. A lot of ndị na-anapụ ndị mmadụ iriri ọsọ. Lot of ndị oshi na ndị ama gbara ọsọ na Anambra state. Eji na aka soft hand eso onye ọbụla bụ criminal. Ga-acha ezigbo ọkụ ha enyere gị efe. Ịsọkwala anya bụrụ ya ọ ya nwepụta ebe ana m agwa gị. O nwere onye nọ n'eluigwe na-eseki ọgụ. Apart from government, if you don't the right thing. Do you understand me?
ndị vigilante anyị how far ha dịzikwa active a na-enyezikwa ife fọtụbụ ihe a na-eri because all vigilante ka Peter Obi ji wee secure Anambra State. Every village nwere heroes security. Do you understand what I'm saying? Ka ebe fa nọ today ekpopụtara ndị udo ga-achị kedu ife fa na-alụ ndị mmadụ sọsọ ihe ihe eji wee dị save kịta na Anambra State bụ na iji ọsọpịa onwe gị ka akwa ana na ịpịara onwe gị ka akwa ha abụrụ garanti. ị nwere idea that na onye gị na-abụ na-azụ ka afịa ị na-ebunye afịa n'ime afịa ibiri afịa 5 million 10 million nwere ike organize ka esi wee na-apụrụ napụta gị ego ma were ego ahụ anapụtaghị kwụọ ụgwọ. ị nwere idea na ọ dị possible because the chances are eji wee mee ka nkụ ndị niile na-eme detin mmadụ one ka ị na-afọ a na-ejide. Now this guy, a vibrant guy, na-agbalị onwe ya mbọ na market product ya na social media, ndị anụwa wee bịa buru this guy na bie na okpuno Awka buru ya to the send na agbajikọrọ ya ọkpa before wee buru ya wee pụọ. Then akwụcha ransom theater ya. How did we get here? Then I put an ekwu the any governor that cannot protect life and property is a failure. Forget your ya na alụlụ gị advertisement. I asked before, all what to ego for what purpose? N'ebe ndị ọ na-achị na-apụ ndị mmadụ. Many guys na-azụ afịa na-abụ nke kpata ego ofisi onwe ya na korora. Kedu ife a na-agbalị ife afọ because n'obodo adịlọ mma. Mụ na gị na-aba na-ekpuchi ya. Kedu ife ị na-ekpuchi? Ndị Igbo si onye zọọ ya ezobi ya. Kedu ife ọ dị ka soro udo a na-alụrụ mụ na gị? Ebe ọma protect life and property. Gị nke ọ na-arụ. Ọkwa ịdị ndụ iwe je mee enjoy. Bụ na the fundamental thing the government nwere ike inye godugo bụ i protect your life and the property, and any governor nwere ike ime nwunye bụ ise failure. Now look at this guy. All his dream, if anyone has suffered for somebody or somewhere, na plan if o game here. Onye gwara that guy na this guy na afu today. No ya afucha this year o ga-ekwete. Or because of again failed leadership. Is John only the reason why America ji well caution all their citizens. Fabiakwa Nigeria, Fabian Anambra, Fabian Enugu, Fabian Imo State, Fabian Abia State. Is John only the reason. But in a tigani na social media all what we fell on a mekwagi. Mboso game to all your metal tag now. Mboso your metal tag. I am a figure. I got my figure. Mboso game metal tag.